Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje na-abata. Ngwa anyị ji eko agaghị akọ mụ na gị. Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m ekene, na-ekenekwa ihe na-emere unu ihe. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. N'ebe anyị kwụsịrị bụ ebe Okechukwu gwara ndị amị ahụ chere ka ya pụta. O wee baa n'ime ụlọ wee bupụta egbe. Mgbe ahụ o buputere egbe ahụ, o wee kpaa aka n'isi egbe ahụ, maka na o were na mgbọ kwajuo n'ime egbe ahụ. O wee kpaa aka n'isi egbe ahụ, o wee daa kpamkpam. O wee jụọ ndị soja ahụ ma ha chọrọ ibini laa, ka ọ bụ na ha chọrọ achọghị ịla, ka ha chọrọ ka ha ghọọ ozu ebe a. Ụmụnne m, anaghị agwa ochintị na agha esu. Ihe a na-agwa onye isi abụghị na nnu adịghị n'ofe, kama na ọ bụ na mmanụ adịghị n'ofe. Ha wee gbaa ọsọ ha ji wee chere onwe ha. Ha amakwaghị, ha echetaghọzi na ha bu ụgbọala wee bịa ije ahụ. O wee bụrụ oke n'ọsọ, ngwere n'ọsọ, onye gbata ọ gbafere ibe ya. Ị ma na a sị na egbe laa, ụmụ ọkụkọ apụta kpagharịba. Ala jụrụ oyi, nduru ebido bewe n'ala. Mgbe ndị amị a gbachaziri ọsọ a, ndị mmadụ, ndị agbata obi pụtasịziri bịa na-ekwe Okechukwu n'aka, na-etu ya na ọ bụ dike, na-etu ya aha dị iche iche eji eto onye kpara ike. Nwaanyị ahụ Chike na-ezo na be ya gbabara n'ụlọ ga nwụta ọkụkọ juo Okechukwu n'ahụ, wee wụnye ya ọkụkọ ahụ, sị ya na ọ kpara ike ka nwoke. Ndị amị ahụ gbaziri ọsọ ahụ, ha agbamiela wee cheta na ha bu ụgbọala wee bịa ya bụ ije. Ha mechara yọọ ndị otu ha abụọ ka ha biko ga yọọ Okechukwu ka o bunye ha ụgbọala ahụ. Oge ha bịara, Okechukwu sị ha buru ụgbọala ha laba. Oge ahụ ndị agbata obi na-aṅụrịzi, na-eto Okechukwu, ọ dịkwaghị onye hụrụ Ada ebe o zoro. O wee bụrụ ya ahụ jụziri ya ohi, maka na a sị na ọkụkọ rụọ ala, ala achụba ya ọsọ. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị. Ụbọchị nta ka anyị chụọnụ na owere nchi. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.